Ọjadịlị, Mgbomgbo tigbo titi mgbo. Ọjadịlị, Mgbomgbo tigbo titi. Ọjadịlị ijewo mma na mmụọ. Mgbomgbo tigbo titi mgbo. Udekwe tisi ewude, Mgbomgbo tigbo titi mgbo. Ijewo mma na mmụọ. Mgbomgbo tigbo titi mgbo. Ọjadịlị e, Mgbomgbo tigbo titi. Ọjadịlị ijewo mma na mmụọ. Mgbomgbo tigbo titi mgbo. Ọjadịlị e, Mgbomgbo tigbo titi mgbo. Ijewo mma na mmụọ. Mgbomgbo tigbo titi mgbo. Udekwe tisi ewude, Mgbomgbo tigbo titi mgbo. Ọjadịlị e. Mgbomgbo tigbo titi mgbo. Mgbomgbo tigbo titi mgbo. Ọjadịlị e, Mgbomgbo tigbo titi mgbo. Ọjadịlị e. Mgbomgbo tigbo titi mgbo. Akwụkwọ nsọ mere ka anyị mata na ịzọ nwata n'ụzọ Chineke, nwata ahụ too, ọ ma rapụ ụzọ ahụ. Ọ kwanye ka anyị ji agba mbọ na oge Ọjadịlị ka anyị zụọ unu n'ụzọ Igbo. Enwegasị ka ndị Igbo si emegasị ihe, enwe ka anyị si ekele ekele, enwe ụdị ndị anyị na-esi, enwe ka anyị si eme omenala mmemme anyị. Unu ama na enwe ka ụmụ nwoke Igbo si ekele a na-akụcha n'aka. Ime ihe bụ nkụcha n'aka, otu a ka esi akụcha ya. Unu amakwa na nwaanyị Igbo chọọ ikele okenye ekele, na ọ na-amazi otu a abịa ya aka n'azụ iji gosi na ọ bụ nwaanyị Igbo. Ọkwa n'ihe a ka anyị na-agba mbọ ka unu bụ ụmụaka, ka unu na-etolite, ka unu na-amachi ihe dị otu a na ebe ọbụla unu gara, unu mee omume, kpaa agwa, amara na onye a bụ nwa afọ Igbo. Tata unu ama na o nwere ihe a na-akpọ okwu ntabi ire. Okwu ntabi ire, o socha na ihe anyị bụ wee bịa tata. Nye nkwụ n'ebe ọbụla ị na-aga o isi gị ị chọrọ ịga ebe mba, nọrọ ebe ahụ ị ga-afụ ihe a na-akpọ okwu ntabi ire. Chetakwa na afa m bụ Edita Francis Chewuzie, mụ na onye otu m nke a na-akpọ Nwaada Kosi Anukwu. Anyị nọ ebe a, anyị kwuchi m, anyị jiri eji wee bịa. Agakwa n'ebe ọbụla o. Ọjadịlị ijewo mma na mmụọ. Mgbomgbo tigbo titi mgbo. Anyị ka nọkwa n'oge Ọjadịlị. Ọ dị mma, ihe anyị ga-ewetara gị ugbu a bụ okwu ntabi ire. Ụmụaka, unu adịkwakwa nkwadebe? Ụmụaka nọ n'ụlọ, ngwa, bute oche nọrọ nso, maka na ị ga-amụta okwu ntabi ire tata. Ọ dị mma, kedu onye ga-enye m ofu ọmụmaatụ, otu ọmụmaatụ okwu ntabi ire? Okwu ntabi ire. Hey, obere nwaada. Aha m bụ obere nwaada Tochukwu. Ihe m chọrọ ikwu n'okwu ntabi ire bụ papa pata papa papa pata papa pita papa. O kwuteghị ya. Kedu onye ga-enyere ya aka? Obere maazị, achọrọ m nwoke nọrọ ala. Aha m bụ obere maazị Nwoju Chimere. Pata Pita patara pọpọ. Ee, ọ sị pata Pita. Chere ka m kwuo ya. Papa Pita patara pọpọ panye papa Pọl. Papa Pọl pata pọpọ panye papa Pita. Kedu onye ga-ekwu ugboro atọ? Obere nwaada. Aha m bụ obere nwaada Nzubechukwu. Papa Pita patara pọpọ panye papa Pọl. Papa Pọl, Papa Pita patara pọpọ panye papa Pọl. Papa Pita patara pọpọ panye papa Pọl. Chele, okwu ntabi ire anaghị ekutu ume, ị ga na-ekwu ya ọsịsọ ọsịsọ. Ya kpatara eji kpọọ ya gịnị? Okwu ntabi ire. Kedu onye ọzọ ga-ekwu ya ọfụma? Obere maazị, ugboro atọ. Aha m bụ obere maazị Eben Chinonso. Gbakwuru ikwesị ikwu ọkpọ, gbakwuru ikwesị ikwu ọkpọ. Ee, anyị chọrọ inweta papa Pita. Papa Pita patara pọpọ panye papa Pọl. Papa Pọl pata pọpọ papa panye papa Pita. Papa Pọl. O nwetaghị ya. Ọ dị mma, o nwere nke ị chọrọ ikwu mgbe mbụ tupu m kwụsị gị? Ngwa. Gbakwuru ikwesị ikwu ọkpọ, gbakwuru ikwesị ikwu ọkpọ, gbakwuru ikwesị ikwu ọkpọ. Kụpụrụ ya aka ozugbo. Ezigbote obere maazị Igbo ka ọ bụ. Kedu onye ga-ekwu nke o kwuru? Kedu onye ga-ekwu ya? Ee, nke o kwuru ugbu a. Ngwa, obere maazị ibe ya. Aha m bụ obere maazị Obodo Ifeakachi. Babrikesi kpọọ, babrikesi kpọọ, babrikesi. O kwuteghị ya, o meghị ya. Ọ bụrụ okwu ntabi ire ka onye ga-eme ya. Achọziri m nwaanyị ugbu a. Ee, naanị gị kemgbe. Ọ ya, ngwa. Aha m bụ obere nwaada Egbe Ọnwụ Sinachi. O kwuteghị ya. Ọ dị mma, kedu onye ọzọ ga-enye anyị ọmụmaatụ okwu ntabi ire? Onye ga-enye anyị okwu ọmụmaatụ okwu ntabi ire? Obere maazị. Aha m bụ obere maazị Obodife Akachi. Ego rie ego, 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 ego rie ego. Ego riri ego, ego rie ego, ego riri ego, ego onye ga-ekwute ya ugboro atọ otu o si kwu ya? Obere nwaada. Aha m bụ nwada Nwochi. Aha m bụ obere nwada Nwochi Chinonso. Ego riri ego, ego rie ego, ego riri ego, ego rie ego, ego riri ego, ego rie ego, ego riri ego, ego rie ego. Kọrọ ya ka na o kwutere ya. Kedu onye ọzọ ga-enye anyị ọmụmaatụ okwu ntabi ire? Obere maazị. Aha m bụ obere maazị Nwochi Chimere. Anene na-ele ele ele a na-ele anene. Anene na-ele ele ele a na-ele anene. Anene na-ele ele ele a na-ele anene. A na-ene na-ele ere ele na-ene a na-ene. Kedu onye ga-ekwu ugboro atọ? Kedu onye ga-ekwu ya ugboro atọ? Ngwa, obere nwaada. Aha m bụ obere nwaada Nzubechukwu. Anene na-ele ele ele na-ele anene. Anene na-ele ele ele na-ele anene. Anene na-ele ele ele na-ele anene. Ọ bụrụ na ya ka na o nwetara ya, o nwere onye ọzọ chọkwara ikwu ya. Ngwa, obere nwaada. Aha m bụ obere nwaada Chukwu Chinemere. Anene na-ele ele ele anene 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 na-ele ele ele. Ee, nke a abụghị okwu ntabi ire, maka na a sị m na okwu ntabi ire adaghị ekute ume, ọkwa ya na-ekwu ya ọsịsọ, ọkwa ya. Ọ dị mma. Kedu onye ọzọ ga-enyekwa anyị ọmụmaatụ okwu ntabi ire? Ngwa, chere ka nyezi unu nke m na-aza amị ya. Tinchikpim tipụ nchi si dị n'ime afọ nchi ugboro atọ. Tinchikpim tipụ nchi si dị n'ime afọ nchi. Aha m bụ nwaada Nzube. Tinchikpi tipụ ntisi dị O n'ime nwetaghị ya. Kedu onye ọzọ ga-anwa ya? Ngwa, obere maazị. Tinchikpim tipụ nchi si dị n'ime afọ nchi ugboro atọ. Aha m bụ obere maazị Omeke Chidubem. Chinchipinchi tifunchi. Ee, osisi tipụ nchi gịnị? Kedu onye ọzọ ga-ekwute ya? Ị na-amụ ya amụ. Ngwa, kwuo ya. Obere nwaada, kwuo ya. Tinchikpim tipụ nchi si dị n'ime afọ nchi. Aha m bụ obere nwaada Nzubuoke. Tinchikpi tipụ nchi. Onweghị ị ga-ekwute nwute nchi. Ngwa, obere nwaada. Aha m bụ obere nwaada Nzubechukwu. Tinchikpi tipụ nchi tipụ nchi. Ee, enwetaghị ya. Nwetara ya? Mba. Tinchikpim tipụ nchi si dị n'ime afọ nchi. Kedu onye ga-ekwute ya ugboro atọ? Tinchikpim tipụ nchi si. Obere maazị, ịbụ ezigbote obere maazị Igbo. Aha m bụ obere maazị Eben Chinonso. Tinchikpi tipụ nchi dị n'ime afọ nchi. Tinchikpi tipụ nchi dị n'ime afọ nchi. Tinchikpi tipụ nchi dị O nwetatụrụ ya. Ngwakọrọ na ya aka. Ọ dị mma. M ga-enyekwa ọmụmaatụ ọzọ. Kwụka kwa kọbọ, kwụka kwa kọbọ, kwụka kwa kọbọ. Kedu onye ga-ekwu ugboro atọ? Nke a nke a kwa dị mfe. Kwụka kwa kọbọ. Onwe na-amaghị bụ kọbọ, onwe na-amaghị ụka. Obere maazị. Aha m bụ obere maazị Eben Chinonso. Kwa ụka kwa kọbọ, kwa ụka kwa kwa. Ee, o kwuteghị ya. Kwa ụka kwa kọbọ, kwa ụka kwa kọbọ, kwa ụka kwa kọbọ. Hei, onye bụ okwu ntabiri aka? Onye ga-ekwu? Ngwa, obere nwaada. Aha m bụ obere nwaada Ndubuoke. Kwụka kwakọbọ, kwụka kwakọbọ, kwụka. Okwuteghị ya, ọ mụrụ amụ. Ọ dị mma. Ọmụmaatụ okwu ntabi ire ọzọ m ga-enyekwazi unu ya bụ nke ikpeazụ. Chere. Mama Magi gotere magi ka m kwuchaa, maka na ụfọdụ na-asị na magi rachara mama ya. Magi ka ọ rachara. Mama Magi gotere magi, magi racha magi mama Magi gotere. Mama Magi gotere magi, magi racha magi mama Magi gotere ugboro atọ. Kedu onye ga-enye m ya? Obere nwaada. Aha m bụ obere nwaada Nwochi Chinonso. Mama Magi gotere magi, magi racha magi mama Magi zụtara. Magi mama Magi zụtara magi. O nwetaghị ya. O nwego ntabi ire. Ngwa, obere maazị. Afa m bụ obere maazị. Mama Magi zụtara magi, magi racha magi magi zụtara. O kwuteghị ya chacha. Obere nwaada. Ndewo ndị ọma na-ekiri anyị. Aha m bụ obere nwaada Egbegoluchi Agozie. Azịza ya bụ mama Magi zụtara magi, magi aracha magi mama zụtara. Mama Magi zụtara. Ọ rachakwa magi mama ya kwa kwuru ya. Na ụfọdụ na-asị na mama ya. Mama Magi zụtara magi, ọ gotere magi. Mama Magi gotere magi, magi racha magi mama Magi gotere ugboro atọ. Obere maazị. Aha m bụ obere maazị Eben Chinonso. Mama Magi zụtara magi, magi aracha magi mama Magi zụtara. Mama Magi zụtara magi, magi aracha magi mama Magi zụtara. Magi mama Magi zụtara magi, magi aracha magi mama. Kwụpụrụ ya ka na o nwetara ya. Mama Magi zụtara magi, magi racha magi mama Magi zụtara. Ụmụaka, ndewonu. Ndewo Adaeze. Ọja adịla ijewo mma na mmụọ. Mbọ tigbo titi mbọ. After this one. Ọja adịla ijewo mgba na mmụọ. Mbọ tigbo titi mbọ. Ndewo onye onye nọ n'ụlọ na-ekili anyị. Chetakwa na anyị ka nọ n'oge ihe mmemme Ọja Adịlị. Ihe oge ya ruru ugbu a ga-ewetara gị bụ ọnụọgụgụ. Ụmụaka nọ n'ụlọ, kpụkete nso, ma nke ịma ma nke ị na-amaghị, anyị ncha ga-amụta, maka na onweghị ịmacha mmụta amaka. Ọ dị mma, ụmụaka, ndewonu. Ndewo, Adaeze. Ka anyị mee ọnụọgụgụ. Onye ga-agwa m ihe bụ 100 n'Igbo? 100 n'Igbo, 100 n'Igbo. Obere maazị. Aha m bụ obere maazị Nwoji Chimere. Azịza m bụ 100. 100, kụpụrụ ya aka. Onye ga-agwa m ihe bụ 1000 n'Igbo? 1000 n'Igbo. Obere nwada nọ n'isi isi. Ndewo ndị na-ekiri anyị. Aha m bụ obere nwada Egbegoluchi Agozie. Azịza m bụ 1000. 1000, kụpụrụ ya aka. Onye ga-agwa m ihe bụ 27 n'Igbo? 27 n'Igbo. Obere nwada. Aha m bụ obere nwada Chikana Ifunanya. Azịza m bụ 27. 27, kụpụrụ ya aka. Onye ga-agwa m ihe bụ 1030 n'Igbo? 1030 n'Igbo, 1030 n'Igbo. Obere nwada. Aha m bụ obere nwada Nzubechukwu. 1030 n'Igbo bụ 1030. 1030, kọrọ ya aka. 1030, ọkwa ya bụ 1030, ọkwa ya? Ọ dị mma. Onye ga-agwa m ihe bụ 1 million n'Igbo? 1 million n'Igbo. Obere maazị. Afa m bụ obere maazị Obodo Ife Akachi. Azịza m bụ 1 ijeri. 1 ijeri, ọ zataghị ya. 1 ijeri abụghị 1 million. Onye ga-aza ya? Ọ dị mma, obere maazị. Aha m bụ obere maazị Omeke Chike. Azịza ya bụ 1 nde. 1 nde, kụpụrụnụ ya aka. 1 million bụ 1 nde. Onye ga-agwa m ihe bụ 1 billion n'Igbo? 1 billion. Obere nwada. Aha m bụ obere nwada Chinonso. Azịza ya bụ 1 ijeri. 1 ijeri, 1 ijeri bụ 1 billion. Kụpụrụnụ ya aka. Onye ga-agwa m ihe bụ 87 n'Igbo? 87 n'Igbo. Obere nwada. Aha m bụ obere nwada Chikana Ifunanya. Azịza m bụ 87. 87, kụpụrụnụ ya aka. Onye ga-agwa m ihe bụ 1023 n'Igbo? 1023 n'Igbo, 1023 n'Igbo. Obere maazị. Aha m bụ obere maazị Ebenchinonso. Azịza ya bụ 1023. 1023, kụpụrụnụ ya aka. Onye ga-agwa m ihe bụ 42 n'Igbo? Obere nwada. Aha m bụ obere nwada Egwu Ọnwụ Sinachi. Azịza ya bụ 42. 42, kụpụrụnụ ya aka. Ọ dị mma, anyị abịago n'isi njedebe na ihe ọnụọgụgụ nke tata n'oge ihe omume Ọja Dịlị. Ụmụaka, ndewonu. Ndewo, Adaeze. Ebe a ka ọ na-akụrụkwazi ọnụ bụ ihe omume Ọja Dịlị nke tata. Ọja Dịlị ga-abịara gị ụbọchị ọzọ. Chetakwa na ọka bụ gị na nwada ka o si alụkwu na ụmụaka Ọja Dịlị. Ụmụaka nọ n'ụlọ, ka emesịanụ. Ọja adịla ijewo mgba na mmụọ. Mbọ tigbo titi mbọ. Hai, nke taa atọ iche, nke taa atọ pụrụ iche. Ama m na ọ bụrụ na ị mara ihe a na-akpọ okwu ntabi ire tupu amalite mmemme a, ịmụta gị ya, ọkwa ya ifu gị ya. Ngwa, ọ bụrụ na iruo na ụlọ akwụkwọ gị, gosikene ha ajụọ gị ebe isi mụta, ị gwa ha gịnị? Isi anọ ebe ị na-ekiri ihe onyonyo a na-akpọ oge Ọjadịlị. Ọjadịlị, Ọjadịlị nke taa abịago n'isi njedebe. Ka ọ dị mgbe ọzọ anyị ga-afụ gị n'oge Ọjadịlị. Biko rụtara ụmụnne gị, rụtara ndị ọyị gị maka Ọjadịlị. Ka ọ dịzie mgbe ọzọ anyị ga-afụ gị. Aha nka bụkwa Edita Francis Chewuzie na onye otu m nke a na-akpọ Kosi Anụ Ukwu. Ka ọ dị mgbe ọzọ, ụmụaka, ka ọ dị n'oo. Ọjadịlị, Mgbomgbo tigbo titi mgbo. Ọjadịlị, Mgbomgbo tigbo titi. Ọjadịlị ijewo mma na mmụọ. Mgbomgbo tigbo titi mgbo. Udekwe etisi ewude. Mgbomgbo tigbo titi mgbo. Ijewo mma na mmụọ. Mgbomgbo tigbo titi mgbo. Ọjadịlị e. Mgbomgbo tigbo titi. Ọjadịlị ijewo mma na mmụọ. Mgbomgbo tigbo titi mgbo. Ọjadịlị e. Mgbomgbo tigbo titi mgbo. Ijewo mma na mmụọ. Mgbomgbo tigbo titi mgbo. Udekwe etisi ewude. Mgbomgbo.